Eweo. Hey, aga hetere m shi. Adaka ọkwaka ego bụ ihe Adaka Adamma. Ndị niile m bịarụla peji m na ndị m hetekwuru ndị followers ndị nke mma abata ashim ụlọ ege ashingo ilulu ige shimli ime o ihe m shim bịa shim ụlọ la ma ahụkwa ndị mma apihete ile apihete wuru vidio m la tụsa ala peji chi vidio la ka ọ ba ala peji gbọndụ mmadụ shela Adaka Adamma ebidokwa TV ibe shi ya bịa ka anyị bụọ lakala la anyị ma agbawa akala mma bụ uru nnụ ka m chọrọ ịbụ achịmla ihe ala ese ihe ala aṅụ ọ raftakwala ụmụ anyị mụchara alọkwa ha jikwili ya akpa ego ha ejikwi ịmakwala o mejiri ndị agwụ karịa ka ihete ka ndị agwụ hete ka niile Ahize Chukwula Ebuka Obi shila ọrụbala ụlọ ka ndị akpọkpube ndị agwụ mụla ajụshi ndị agwụ ọwụwakwa maka la Ebuka Obi la arụ ka akpọkpube ha ịgaji iwere mkpụrụ mmiri ṅụba ka ihe a emere ka ọ ghara ịwụ ka ọ wụrụ ndị nwere ka o shedo ka ọ wụrụ ụdị ndị agwụ enwere ka o shedo ma anya welele anyị ji aka anyị emetere onwe anyị ihe agwụ ụmụazị tụtụkwara ihe niile shila mkpụrụ mmiri lọkwasị mkpụrụ mmiri la ka ha ma aṅụwa ha makwana mkpụrụ mmiri la eme ha agwụ ha mekwala mkpụrụ mmiri adụghọ mma ihe mala ihe ya eri adụghọ mma ahụ ile eri kidney liver njika ile eme ọnya ka nchi ka m bịa gwa ụmụ ọtụrụ opiela ụmụazị ma ndị agadi ụfọdụ mbụ ihe ha alọjikwa ha wakpọ mmanya awụrụ ihe wuwe ụbọ awụwe feka ihe onye ha alọjikwa ile aṅụ ihe ọṅụṅụ ile ese nke osise mma peji m na mma ekwukwe maka kwụsị ewu nwata mma echo goshelo la mgbu ala ịmakwala mgbe ijiji wulu ochie elege ochie ahụ ịfụta ịhụ ụba mmadụ ejikaji ụba ama ụba onye ọwụ abịa kọpịa ashịla ụbọ lenla alaka ụkwa ashịrịla eke lenle mmemme nke ụkwa nke ijiri ụba ahụ maraka ọzọ bara ụfọdụ ama agwụ ihe shi ka ha rịkwashịla ahịhịa ụmụazị ha awụ ha zuo oshi ihe amakata ha dị nwodo ka isi amakatala nwa agụlị nlọ ka a ziri oshi maka ya egwuchi m ka o shi eme ọsi o yiri sepas ọga ihu ọga azụ ọga akụkụ ọga ịmakwa ashịla ọba ka eji ejide ha ihe ejide domela brain intelligent ọ batagwụkwa ụmụazị wisdom nnu kpatara ụmụazị ha njem agajigharị ihe achịkwala mgbe ikpeazụ la amamihe la aba ụba ahụọmela anya ụmụazị makaji ihe mana mmachi mana ka amamihe ahụ abata ha awụ nji ka isi ahụ ihe mmegbu ile erikwe njichi ihe nji ashịla ihe akwa amamihe nzuzu nji ihe amamihe nzuzu nji baa ụba karịa ezigbo amamihe ụmụazị ụmụ nwaanyị niile ha na nwoke na-eso ha na nwoke ahụ soro nke nwaanyị ruo gbara ọtọ nke nwoke ruo yiri ezigbo efe ụlọ enotisi oke ihe mma ama ụmụ nwaanyị esoka ebe ese mma ahụchaji ụmụ nwaanyị mesi ihe ha seka nke ha hafụ ike ha imekata gwa ha okwu igwedo anya olew ihu anya elew ọpịa wele ọpịchie o wuru anya woo kpọwashi agba achịkwa nkwukwe m nke ewụrụ nwaanyị gị ụlọ esi mkpụrụ mmiri marakwa na ihe o mere nwoke ka o eme nwaanyị ewụrụ nwaanyị gị ụlọ emeka ọbụla ijeru ha ka ile eme ihe ashịwa emere marakwa na ihe o mere nwoke ka o eme ọhịa nshi mbịa bụ nta